Ebe chairman ndị ụmụ nọ na-egwuru nwa na-elechikwe. Okwu ọkụ. Ege.